worse than before. When say one once a day, in case that like 5. Ihe na-enwe bụ ihe a na-akpọ relapsing. Ihe na-enwe wụ relapsing. Ọ bụla spiritual thing na-eme gị, my guy. Your environment na-eme gị influence. The people that surround you from the moment they put an imu no gị na-eme gị influence. Environmental influence. O jidego gị kere pro. Ọ bụla ebe akpọje gị ga-esave gị. Enwere ebe need mkpọje gị. Number one thing na ikwetego na ibu ejonki wee pụta. First of all, ikwetego na ibu ejonki. Secondly, ke ndị nọ na your chart. Mmadụ n'one ke contact ke ndị gị na ha na-ekwu good morning, good afternoon. Ọ bụ na ihe niile gị. Ndị si egwu gị ka nọ like this enwe friends. Ọpịa ya na-esi adịmesi dị n'ilo. People ada amadu na nesi. Ma ngoli mba inside. Ọpịa kpụ gị n'im chezie ka ngwa gị nke gị side everything. Ka ngwa gị ihe mee gị. Nke pịakpụ gị n'ime ụlọ. Ị ga-emeche tụba egwu na-afụ anyanwụ. Ị ga-emeche this kind of sunlight. Ị ga-emeche this kind of gathering ndị mmadụ. Ị ga na-enwe withdrawal from social gathering. Ọ bụla smartness. Yes, enwego m already. I invite him like birthday all this. I invite him birthday all this thing. Man can with self. Nyefe one kind excuse. Mpo adem aga those things. Anwụrụ pịakpụ gị n'ime ụlọ. Ị ga na ọ ga-eme gị ị ga na-agbọ ncha. Na-agbọ ya sa na-agbọkwa ya wee sa na-agbọ ya wee. Ịma ndị nwa ọcha ọnụ gị ga na-eshi isi, ị ga na-enwe bad breath. Room gị aga ị ga-adị unkept. Listen to me now. Ọ bụ na ị chọrọ save onwe gị from today, nobody will save you. Let me tell you now, forget everything ihe mego gị now. Ị chọ na ebinye ọtọ, you begin to clean your room. Fiche room gị, begin to clean your room. Go outside. Just take a deep breath. Belo onwe gị akwa, beli Chineke akwa. Si Chineke ya gbaala gị. Ask God to forgive you. Dee ihe iche ebo. Starting from the morning time. Now, I'm going to tell you this in Afia. Yes, Afia. Agbagwa mafia, agbagwa m n'ụtụ asef. Okay, ịgbago n'ụtụtụ, afọ ịgba na-apụgo gị na. Agbagwa ọpụgokwa m na arụ. And your body ga-need izi ọzọ na. Sir? Alụ gị ga-need izi ọzọ because nke a apụgo gị na alụ. Nke apụgokwa ọpụgo na arụ sef. Okay. Alụ gị ga-need izi ọzọ na ọkụ ya? Yes, sir. Okay. Ka isi ega afọ ị na-agba, ị na-akpọ dilo na-abịa n'ụlọ. Mụ na-ebu ma keke gaa the place. Yes, sir. Ịgbacha afịa ka isi efil, ị na-adị happy. Adịmadịkwa happy. Anytime mgbasala afịa, the next thing bụ ime ịgbọ ncha. Mgbọsizie ncha regret bezie everything totally. That is the week, the chacha week, and those are man lang na bed self. Sometimes Mba said, I am mama de ben no self. Sometimes no in my kitchen, no allow self till the next day. Hey, nah man. All I load too much. Too much. Hey, our people need it. I need them sanctify. I need them sensitize our people. I need the awareness. Genti obuni on a page and a dear share yan a page. This young man now, he on a kunan, and we a lot of reports like this. That isolation effort from the public, it can be unproductive. It can make yourself a man as that keke for. Anya go dum keke before the kind thing on with that then you say mbasi the keke self. I pom knows a bossy afia, poor knows like this. I'm more themselves. They am rubber and my own keke. I can now could you say today. I can now go that old one before I'm blue on that one now.
Okay, On I did go tired of this life. Sometimes on a medium couple come on that commit suicide or something like I'm that. not here game meziginan ekuzine. Mana ịchọ ka o mee gị Achọrọ m ka o mee achọrọ m ga-edeli the m way ihe, si apụta na this thing. ị ga-edeli m ihe, m ga-enye gị link. Only God, only Christ can save you. Ọ bụrụ na ịchọ na ime your own, ịchọ ime your own, imeche your own, bịa to me. Ọ bụ na your own asa vlog gị, bịa to me. M ga-enye gị a link. Every 7 o'clock in the morning, ị ga-ekpe NSPPD every 7 o'clock in the morning. Only 7 o'clock in the morning. Agbanafia before then. Make sure na from tomorrow morning na ịgbala afia na ịpụta n'ụtụtụ. If early morning growing na abịa n'afia, as onye na-agba afia, alaikele ịgba afia early morning, chi na-efe ozugbo, achị ịgba afia. I deny yourself that circle. Imenwu onye this evening. Ọ gị na ndị bụ unu bi. Also mo abikwa. So give binu bụ another factor. Hey God. So give binu another factor. So many people cannot handle freedom. I'm aware many people. Someone be one girlfriend, and one man, one anything. Someone even my parents have actually visit themselves and say for Abiana. Abiana, yes. A man keep one girlfriend. A man one girlfriend. A man one girlfriend. Addiction illegal in Nalo, my brother. But if me, Obona Monwa Bish, Obona Monwa Bish, ga pusimu everything. One is going to, in fact, going to 6 years now that I'm clean. If we can work in a exercise. I don't make exercise well. I don't make exercise. Okay. So now the body okay. And I'm going well. Yes, I'm my woman. Ndị bụ na onwego onye open up this thing apart from eba. Ndị bụ man ị na-eme ya, but ijigolo ọnụ gị open up to seek help. Agwabede m onye ọbụla. Mo am not ifele na atudo m egwu onye ọbụla because ọmụ anwa dị ọkpala our family. Hey. The devil is a liar. My brother, onwe onye na-eme gị first of all ka m wepụ gị that thing. Enwele witches and wizards na-eme gị attack, enwe onye na-eme gị anything. Inu ye ngwa gị na? Yes, sir. Addiction itself will be a demon. Addiction itself will be a demon. Addiction itself will be a demon. And addiction nebido from the age of 16 years. The age of 16 years. So I'm minus 29, I'm minus 12 years from that 29. I'm finding you na mbidoliya bu na your teenager. Mbede 18, 17, 16. Ibidolia noge, that starts with experimentation. I'm aware many people. The age you need to watch as a son. Watch your son from the age of 14 to 18. Watch your son from the age of 14 to 18. So now, the problem you get when now no bo obuni follow liyenga gwage. Gina Jesus Christ analyze oku. Oi, gemonti na. Gina Jesus Christ adie oku. Change this your name. Change Jaja of Asaba. Change your name. Ne gemonti yobna na gwage na. Okay, sir. Gina Jesus analyze oku. Onye si gị lapi ihe nna agwa gị na nna agwa gị religion na nna agwa gị Christianity. Gwa onye ahụ si ha try yale gị ihe ọzọ for 6 months. I try chanya ọ bụ na ahịlụlọ gị bịa nye gị my format, you use my format will work for you. The only thing that saved me during addiction that I was crying to God. I was praying. When I became sober, I was crying to God. I was praying. I don't know, I'm confused. Every addiction will is sober moment. Every addiction when boje feel depression. Every addiction that is the time you need to picture yourself. What is God's purpose for you? Okay, what is God's purpose for you? As a boy, a diopala mother, barely from a good home, you were something doing.
sometimes people sometimes as no obulo na people no ndị enwere ihe a na-eme onye a nwere keke onye a na-agba keke onye lose bugo keke because of this thing but onye aka nọkwa n'ime the same thing. So listen now, try everything na try, but now ị ga-ejekwuzili onye meelu m nke m Jesus Christ. Ị ga-ejekwuzili Jesus Christ. Are you listening to me now? Yes, sir. Ị na-ege m ntị now? Onye ọbụla ga-abata na DM, yes, I'm listening, ga-abata enwe people ga-abata na DM ga-esi gị lapụ ihe onye a na-agwa gị na ọ na-achọ convert gị to Christianity na ọ na-achọ ime gị nke a. Listen to me, if you don't save yourself 4 years from now, my brother, you and I, you will never iman boldness gbagote ebe a. Ọ ga-achụkpu gị n'ime na ọ ga-akrepụlụ gị bifo ịmali ya ị ga-egbu onwe gị. Ibugo bunker before. Sir? Ibugo bunker. Mba. Then ka ngwazie gị ihe ga-emezi gị now. Ị ga-agbagide ya na agbagide ya is a gateway. Ị ga-esi n'ihe a graduate ye. Isi n'ihe a graduate ye. Ihe ọzọ ị ga-agbawa okwute ma mkpụrụ mmiri. You have to save yourself now. If the lowest the lowest class ka ị ka nọ mana lowest class ị na-apịasa gị isi oge zuo ị ga-adị used to this. Ị ga-achọ imezi upgrade ihe nọ now a gateway. Nwanne ime upgrade ba mkpụrụ mmiri ebe ahụ ka ị ga-anọ destroy ya yourself. Okay, sir. Inu ihe ngwa gị na chat ya m ga-enye gị my number. Chat me, I followed you back. Chat ya m ga-enye gị my number. I will follow you up. I will tell you what to do. You have to save yourself. Okay, sir. Onwe ya nche ịgwa gị na ị na-ege m ntị. Ana m ege ntị, sir. Jee kulu mmiri na cup na pụọ outside of your house. Ikulu mmiri na cup. Plead the blood of Jesus 3 times. Ṅụọ dị mmiri agba n'afịa today. Emeche mụ na gị ga-ekwu okwu, m ga-akọnect gị, ị ga-eme ekpele n'ụtụtụ. Okay. Iche ụlọ gị, clean ụlọ gị dị dirty now, be gị dị dirty. Yes, sir, very dirty, sir. Yes, ime ụlọ gị dị dirty, jee saa efele niile dị na sink gị. Pọfta akwa gị niile, sụọ akwa gị, just saa alụ, kwasa mmiri na alụ. Clean your wardrobe gị, fiche everything dị be gị, bido mevie, ibido this thing now. If you start doing this thing in Agwagi now, it now become your rehabilitation. I'm telling you, the dirtiness in on email or a demonic demonic environment. Plead the blood of Jesus 3 times. More than milli go away in a mamba fiata. Opuluna block or number that dealer. Block or number dealer. And what number on your now? I'm gonna jack got the place. Maybe these 3 things. Clean your house. Was some million alo. 1 milli. 3 cups of water. Mujua 1 milli. But make sure ni clean ni begi. Mbogi video call or ni clean ni begi mbuwe ishi. Okay, sir. I'm got the place now. I got my yard. Block one somebody there. Don't block your helper, my G. Come block one. Guys, only you Ghana water name Mr. Theology. Name Mr. Theology, name message ode. Ode bugo something, many ignore. Ode vu something, ode nothing will happen to you. I ignore it. My guy, if for people in a face, yes, sir. Enough for people in a face. And when people go down, you na Chibido Jonesy. And when people go forget, Ekwenso actually release again on a big captivity. This captivity actually no longer can warn him here, but God have saved you. God has saved you. Amen. Amen. People don't know what it takes for somebody to come up here and say something about themselves. Any comment or bona na support get me enhance this thing. This reality somebody in a face. Any comment or banana mock this type of person, I'm blocking you and I'm blocking your family. And that male is awkward once. A young man for none on a problem. A young man in a back with your palamad bagoteleba. Many people now watch you all over the world. Go before me pornia. My brother Keki's web page. When did you see this page? Sir, I follow begin give for more than 3 months now.
and me follow gnan na view all your post everything na clear all this content here in me preaching in enye see everything and me so gi since na trouble ways get brought him up like this can explain on myself like every time even sometimes everything all your video come net you get to say okay decide say now I'm get change man the thing before the next minute I go on that way. Okay. You are not condemned. They do not condemned. I won't wear anything now, it's your help. That is why you come here. No play that video. But MWZ power calizi the video. The person not behind my inspiration is Jesus Christ. He ejekuzi the source now. I'm taking you now to the source. You know you're not going now. Yes, You sir. get now. I'm making it, sir. I'm taking you now to the